Akwụkwọ Joshua isi nke 9. O ruo mgbe eze niile ndị bi n'ofe Jọdan, n'ugwu, na n'ebe dị ala ala, na n'ọnụ mmiri niile nke oke osimiri ukwu ahụ na ncherịta ihu Lebanọn, ndị Het, na ndị Amọrait, na ndị Kenan, na ndị Perizi, na ndị Hivait, na ndị Jebus nụrụ ya, na ha chịkọtara onwe ha ibuso Joshua na ibuso Izrel agha n'otu ọnụ. Ma ndị bi na Gibiọn nụrụ ihe nke Joshua mereri Jeriko meekwa Ai, ha wee were aghụghọ mee ihe ọbụla ndị ahụ. Ha wee jee mee dịka ndị e ziri ozi. Ha wee chịrị akpa akara nka n'elu ịnyịnya ibu ha, na karama akpụkpọ mmanya vaịn nke kara nka, dọwakwa adọwa, ekezikwara ekezi. Akpụkpọ ụkwụ kara nka nke agbara agba dịkwa n'ụkwụ ha, uwe kara nka dịkwa n'ahụ ha. Achịcha niile nke ihe ha na-eri n'ụzọ kpọkwara nkụ maakwa ebu. Ha wee jekwuru Joshua rụọ ọmụ ụlọ ikwu na Gilgal sị ya, sịkwa ndị ikom Izrel, ala dị anya ka anyị si bịa, ma ugbu a ka anyị na unu gbaa ndụ. Ndị ikom Izrel wee sị ndị Havait, eleghị anya, n'etiti anyị ka unu onwe unu na-ebi, anyị na unu ọ ga-esikwa aṅaa gbaa ndụ? Ha wee sị Joshua, ndị ohu gị ka anyị bụ. Joshua wee sị ha, olee ndị ka unu bụ? Olee ebe unu si bịakwa? Ha wee sị ya, ala dị anya nke ukwuu ka ndị ohu gị si bịa n'ihi aha Jehova bụ Chineke gị, n'ihi na anyị anụwo akụkọ ya, na ihe niile o mere n'Ijipt, na ihe niile o mere eze abụọ nke ndị Amọrait ndị biri n'ofe Jọdan, bụ nke o mere Saịhọn bụ eze Heshbọn, meekwa Ọgụ bụ eze Bashan nke nọ na Ashtarọt. Ndị okenye anyị na ndị niile bi n'ala anyị wee gwa anyị okwu sị, werenụ ihe unu ga-eri n'ụzọ n'aka unu, jee izute ha sị ha, ndị ohu unu ka anyị bụ, ma ugbu a ka anyị na unu gbaa ndụ. Achịcha anyị a mgbe ọ dị ọkụ ka anyị wepụtara ya n'ụlọ anyị, ịbụ ihe anyị ga-eri n'ụzọ n'ụbọchị anyị pụtara ijekwuru unu. Ma ugbu a lee, ọ kpọwa nkụ makwa ebu. Karama akpụkpọ mmanya vaịn ndị a nke anyị gbajiri dịkwa ọhụrụ, ma lee, ha dọwara adọwa. Uwe anyị na akpụkpọ ụkwụ anyị ndị a akawo nka site n'ije dị ogologo nke ukwuu. Ndị ikom ahụ wee nara ụfọdụ n'ime ihe oriri ụzọ ha. Ha ajụghịkwa ase n'ọnụ Jehova. Joshua wee mee ka udo dị n'etiti ha na Izrel, ya na ha wee gbaa ndụ ka o kwee ka ha dị ndụ. Ndị isi nzukọ Izrel wee ṅụọrọ ha iyi. O ruo n'ọgwụgwụ ụbọchị 3 mgbe ha na ha gbasịrị ndụ, na ha nụrụ na ndị agbata obi ha ka ha bụ, na ọ bụkwa n'etiti ha ka ndị ahụ na-ebi. Ụmụ Izrel wee bilie ije bịaruo obodo niile ha n'ụbọchị nke 3. Ma obodo ahụ bụ Gibiọn, na Kefira, na Beerọt, na Kiriat-Jearim. Ma ụmụ Izrel etigbughị ha, n'ihi na ndị isi nzukọ Izrel ewerewo Jehova bụ Chineke Izrel ṅụọrọ ha iyi. Nzukọ ahụ niile wee tamuo ntamu megide ndị isi. Ndị isi niile wee sị nzukọ ahụ niile, anyị onwe anyị ewerewo Jehova bụ Chineke Izrel ṅụọrọ ha iyi, ma ugbu a anyị apụghị imetụ ha aka. Nke a ka anyị ga-eme ha, kweekwa ka ha dị ndụ, ka iwe wee ghara ịdịkwasị anyị n'ihi ihe ahụ nke anyị ṅụrụ ha. Ndị isi wee sị ha ka ha dị ndụ. Ha wee ghọrọ nzukọ niile ndị ọwa nku na ndị ose mmiri, dịka ndị isi gwara ha okwu. Joshua wee kpọọ ha gwa ha okwu sị, n'ihi gịnị ka unu ghọgburu anyị sị, ndị bi n'ebe dịpụrụ n'anya nke ukwuu ka anyị bụ, ma unu onwe unu na-ebi n'etiti anyị? Ma ugbu a ndị a na-abụ ọnụ ka unu bụ, agaghị ebipụkwa n'etiti unu ndị ga-abụ ohu, ma ndị ọwa nkụ ma ndị ose mmiri banyere ụlọ Chineke. Ha wee zaa Joshua sị, n'ihi na e gosiri ndị ohu gị n'ezie na Jehova bụ Chineke gị nyere Mosis bụ ohu ya iwu inye unu ala nke a niile, na ikpochapụ ndị niile bi n'ala nke a n'ihu unu. Anyị wee tụọ egwu nke ukwuu banyere ndụ anyị n'ihi unu, anyị wee mee ihe a.
Ma ugbu a lee, anyị nọ n'aka gị dịka o si dị mma, dịka o si zikwa ezi n'anya gị ma ị mee. O wee mee ha otu a, napụta ha n'aka ụmụ Izrel, ha egbughịkwa ha. Joshua wee mee ha n'ụbọchị ahụ ndị ọwa nkụ na ndị ose mmiri banyere nzukọ Izrel, banyekwara ebe ịchụ aja Jehova ruo taa, n'ebe ahụ nke ọ ga-ahọpụta.